No Nnamdi Kanu. No peace. Come on there. Today is 2nd of October. This is happening live at Ijambo Junction. Yes, you can see it with your eyes. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ndị oji egbe anamaghị ndị ha bụ akpaala mkpamkpa dị egwu taa n'obodo Izamgbo nke nọ n'ime okpuru ọchịchị Ọhaukwu nke steeti Ebonyi. Nke a mere taata bụ Mọnde mkpụrụ ụbọchị nke abụọ nke ọnwa Ọktoba n'afọ 2023 bụ Mọnde 2nd October 2023 dịka anyị hụrụ n'ụfọdụ ihe onyonyo ebe ha bụ ndị oji egbe wakporo otu ahịa nke ama dịka Nkwọjaki, chụsaa onye ọbụla n'ebe ahụ ma mebie ọtụtụ ngwaahịa ndị mmadụ. Dị ka ha siri kwuo, ha sị na onweghị onye ọbụla ga-enwenata ezumike n'ala Igbo wee ruo mgbe ndị gọọmenti etiti Naịjirịa tọpụrụ Maazị Nnamdi Kanu ka ọ lawa. N'aka nke ọzọ, ndị ya bụ ihe metụtara bụ ndị emebiri ngwaahịa ha, ndị a gbara ụgbọala ha nakwa na ụgbọ keke ha ọkụ ebeela arịrị n'oke olu wee sị, ma olee ihe nwanne mere nwanne ya ga-eji eme ya ihe dị otu a. A sịla na Solex sị, kama lere onyonyo ya. Burn that shop, burn that shop. Burn am. Burn am, burn am, burn am, burn am. Burn am, burn am, all of them. Burn am, burn am. Burn am, burn am, burn am, burn am. Burn everything. Destroy them. So, burn all of them. Life and direct. Let the zoo come. We are waiting for them at Izamgbo Junction. Let them come now. Those people that say that we only make some minute video and we go. Let them come. Make some minute video and for. Let the zoo come now. We are waiting for them. Ndara. Destroy them. People are mad. Life and direct. Life and direct. Life and direct. No retreat, no surrender. No retreat, no surrender. We are at Nkwọjaki at Izamgbo. Close to 135. Today being 2nd. 2023 October. Gonna be live. Destroy them. Burn all this jacket. All of them are mad. Useless set of human beings. No retreat, no surrender. It's Nnamdi Kanu. He must be released. Whether they like it or not, Nnamdi Kanu, he must be released. You see that innocent man? Release him. No Nnamdi Kanu. No peace. It's happening live and direct. Life and direct. Hey, what are you doing there? What are you doing here? Do it, Destroy him. Destroy him. What are you doing there? What are you doing there? Idiot, you are a fool. Aya, come out there. Come out there. Easy. Destroy him. Come out there. Burn him. Come out there. Aya, come out. Come out there. Burn him. Burn him. Your road, life and direct. Come here, today. Come here, life and direct. Life and direct. Who said men know they men do? Nnamdi Kanu must be released. Whether man like them, I like them. No Nnamdi Kanu, no peace. Not so. Live at Ijambo Junction. Nemoto ndị mmadụ, nemakeke ndị mmadụ. Ihe a na-eme live in Ijambo Junction. We are reporting live. Ohaukwu coordinator is reporting live
I am reporting live. This is live here in Emeketa, Nijambo Junction. Second. Today is second of October. It is happening live at Nijambo Junction. Yes, you can see it with your eyes. Unknown government. Even my own machine was burned down. See it. It's happening live just now. This thing it's happening live. You can use your eyes and see. Just use your eyes and see what they are doing, destroying properties. You can see it with your eyes. I am reporting live here at Nijambo Junction. Yes, see what they are doing to people. Look at what they are doing. In the name of sit at home, they are useless sit at home. You can see it. You can see it. You can see it. This thing now is happening live at Nijambo Junction. Ọkikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m, ị marala n'etu anyị si eme ya. Deere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram gị na-ahụ ihe onyonyo pịara m folo. Ọ bụ na YouTube gị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo. Ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.